Good afternoon, Sir Bishop. Listen to me. If you are here to take my show for granted, I'll bring you down. No, if you are sir. serious and you are here, focus and make sure you don't laugh here with me. Yes, sir. Put up on me. Good afternoon, sir. Yes, sir. Where phone the Yes. Hey, it's time to get you feel. Put that close for me. You don't show it. Hey, no. Okay, Bamba, check me for sir. When you're married. Okay. Cover your stomach, bingo. Man, I hug the first person. I said, God, we are caught and cover your stomach, but I'm going to interview here. Opara. Okay, sir. Get out of this place. Block that girl. Block that girl, moderator. Block her, damn her. Damn her. Damn, oh yeah, well. Go want to win of life in the Philippines. So I'm going to go here. Good afternoon, Bishop. I'm making on a DP out on there. Watermelon. As a mom, magging on a DP out on there, it's the age of here. Ma'am. I told that touch. Come on, the whole library, but the one do. Ngadiru, my work interview. Ganiru. The way for now, I get below talking lasso. Okay. Come by up. You know what you tell eh? Ewi, you know what little look wita. Okay. Turn on. Go to the log agama bro. Otele watch night. Hey, ya bia where fun okay? Taga watermelon. Hey, stand there. Pro there. Let's get pro there. Pro there. Again. Uche Chukwu. Uche Chukwu nya, te se phone off matter we ani huota. Uche Chukwu eze. Idi afole. 22. You say 22. you say gini mre. 22. You make a call. Bishop had in 22. Idi 22 gamma bring hunde for 35 years for 38. Iwe wenage. Idi 22 ele ebe kwara nga bi me. Bishop nna chọ dị afọ egbugo m. Afụfụ wa mere ji chọrọ ilu di. Mpage na mmage dị ndụ ọkwa ya. Mpage apụtali na afụfụ, mmage apụtali na afụfụ. Then ị chọrọ onye ga-enyere mma mpage ma gị nwa aka. Sọsọ mụwa. Ndị ebere for maka afụfụ ụwa. Ịhụ na solution center. Visa ndị obodo ibe ọkwa ebe a ka ọ nọ. Inweta ịdị afọ. M ga-enete m anya Bishop. 22 years akwa ya. Onye diri gị? Mụ diri onwe m nna achọ di.
Okay. Aka afụfụ wa egbugo gị akwa ya. Okay, mgbe for na afụfụ wa kama kpụrụ onye nọ na afụfụ wa gbe ya nwoke Chineke agbago ọkụ nwa bingo pranga bịa asụ onye afụfụ wa dị. Damn you. I'm married. Yes, sir. Turn the camera on. Shabi coach, I do not have Camera on is such a day. The way phone now on a la so the way anala. I give it. I see the way phone now on a la. Anybody be an Anna? I lazo. Tanwa. Ya were phone oge. Ele nwoke kwuru n'ụgwọ họteelụ unu gara aga na ya. Away I went for my friend birthday. Unu bịara for your friend birthday. Oh my. Mmadụ ole? I did 4. Oya the way phone ahụ. Unu niile bịa kwuru na line. Oya. Asị na unu niile bịa kwuru na line. Why going to keep it? Can't say it. Can't say it. Oya, first person, Oya, get why you ish. Get why you black. Oya, come here. Hello, here on a hotel, mega. I be for my friend's birthday. How many days skiing on a hotel? 2 days. It there for 24. it is 24. Yes. It's a man wine and wine. Mba, so okay ka ene. Nwoke letter room na hotel. Kwa be shoku. All of the above. Owebe. Ono metro nwu na aka dị ka wine na wine. Kwa be shoku. I didn't meet over aka. What the other one yiri ya akwa akụma. Boy ya ke yi gan. Oya. Hey. Hey. Dek es. Ke yiri onye na-erega akpụ. Bianga. Sige bianga. It there for 23. In a hotel, how many days? 2 days. 2 days. Yes. Let him on a hotel and make 2 days. Every birthday. My birthday or birthday. Birthday, get one. Yes. On your Kukarano, no hotel. Oh, I need to go to Charego, go hotel. When I be no 2 room. Yes. I don't know. Huh? I don't know suit and kept breathing. Or then, no, I took out ego lecono 50. 50. Yeah. I don't know Korea for 2 days. Yeah. No, I get it. I was a student, but I graduate here. Give one leg. Mom, they read duvet. In a rebuvet. Online, Duvet, bedsheet and duvet. In a area and goal in a area and a shop or no log. We're a shop, we're no law online. Okay. In 22 years, Acure. No, 23. Guinea red duvet. Let me graduate in a school. This year, last 2 months. They graduated the last 2 months. Give me the already duvet this year. But what the other one, chaga bra bra bra. Purple. More purple color. No. Purple or the other one. The popular. Purple. Oh, yeah. I'll give you purple. Never ever. I want it. Hey. Is that for 26. It is 26. How many days skiing in a hotel? 2 days. Okay. Then again, I'm a surprise vendor. Into surprises. I get it. All the surprise for birthday party, all Yes. the decoration. Okay. You will graduate. Yes, sir. Okay. Then, on your hotel in on him. I contribute to the go choir. I have what the other girl. Gotcha. Gotcha. Here with your business. Can you hear I sell clothes, perfume, bags. Yeah. Yes, sir. Be yellow. Be here.
Come here. Gwamezoku, unoneme lele. Be honest to me, unoneme lele. Gwamezu. I like Ramu. I like Ram. I want to talk. Hey, Gwamezoku, ele onye kwuru ụgwọ ama m na ị na-ekwu eziokwu. Who paid for those rooms? I kọtara ego n'ụtụtụ I contribute anya m na kwụchara ego to era account ọkụzie ha. Ọkụzie that's in the hotel. Okay. Mana anyị na-ezi ndị na-ezi nke dị cheap. Okay, then ke ihe na-arụ. Nnere woman hair wig hair by Trisha. Okay. And ị bịara interview. Yes sir. Okay. Then business unu lo ya no na shop ebe unu mega business. Online. Okay, unu niile online ka unu mega business. Onye na-ere dube nwere shop. O sales girl na shop. Okay, unu atọ online ka unu mega nke unu. Yes sir. Yes, sir. Mana mo wekwa no shop for perfume. Ke ihe ọ gwaga gị? Ọ nwere onye afọ ya pụtara ebe ọ sị Emma. Onye ama ama comment thread. Na my friend. Parents unu ọkadị parents unu niile ọkadị ndụ. Yes sir. Yes sir. Yes, sir. Mpa ma ngogwa. Ele onye mpe ya nwụrụ. Onye a. Mua. Nna gị anwụọna. Yes, sir. Ama mpa ya. Ama ya. Okay, ma mpa gị. Ọ totere ọnwụ. Iteke ene na atụwa gị ime na agwa m eziokwu. Ele ihe ị ga-eme. You keep your Keep near now. the responsible. I'm gonna be responsible. Come get take it in if I want to take in. Responsible. Yes sir. Of course, A graduate. A graduate for that matter. Shadun Jugunu. That you want your bear. Give me one your bear. Imo State. Ebe ni Imo. Imo State. Ebe. Number no. Mba no. Oh, your next person. You want your bear. Imo State. Ikedu. Remove that hair tie from your head. Yes, your time. You want your bear. Imo State. Ebe ni Imo. Ikeduru. Come closer, my friend. Sorry, Ikeduru. You know what you are doing. You know you don't like it. Even where you are now, you know you don't like it. Even as I'm talking to you, you know you are not happy to come on camera. Am I right? No, we are happy, sir. We are happy, we are happy. Yes, very, very. No, sir. Okay, next person. Enugu State, sir. Enugu. Yes, sir. Ebe Enugu. Udi. The next person. Anambra State, sir. Ebe Anambra. Oba. Unu niile not there now. Today is Monday. Am I right? Yes, sir. Nanu no mochala. Parents no mochala. Mbata. Mbata, adendo. Ele onye kempe ya nwụrụ na anwụ. So unu because of Adime mpa ya nwụ. Okay, unu niile na mpụ unu dị chanda abi. Yes, sir. Na munu. Yes, sir. Ha ka nọ ya. How many of you know they will graduate? I mean, Unu watch a graduate from which university? University of Calabar. The same school couldn't need nega. Yes, sir. Elo ya wo mama unu n'ime otu onye n'ime unu. I didn't know mama why. Okay, elo n'ime unu onye mụrụ na nwa. Unu niile unu nwere enyi nwoke nwere onye wu virgin n'ime unu. Yes. Yeah. Hello, you virgin. I want you to be sincere with me and be honest. Onimun, are you still a virgin? Yes, sir. Yes, sir. Be honest to me. Are you still a virgin? Yes, sir. Be honest to me. Are you still a virgin? Yes, sir. She's a virgin. And the one you metro lagaka.
Yes, sir. Don't tell me lies. Hey, come. Hey, behave yourself. Let me talk to this one now. Yes, They sir. go to the hangar. I'm asking you now. You. Are you still a virgin? Be honest to me. Yes, Yes, sir. sir. Yes, sir. You are a virgin. You are telling me now you are a virgin. Yes, sir. sir. I am. Okay, how many Sure, bottles listen. of alcohol do you take in a day? No. No. Well, just It's water. just wine. We just take wine. Like, just walk up. That's And more it. water. Cheers, so thick. Okay. No, that's okay. Now, unu niile unu chọrọ ka ebe unu interview akwa ya? Yes, sir. Which of you is 23 here? Onye nke nwere shop buffet. And you are a graduate? Yes, sir. Which school did you graduate from? University of Calabar. Which course did you study? Sociology. What is sociology? Sociology is the study of man and environment. Study of onye? Man and its environment. How many types of sociology do we have? Here were two. What and what? Trifology and ethnography. It's not onye. Anthropology and metrology. Okay. Define anthropology. Anthropology is the study of human beings. Hey. If you people want me to bring you people down, I'll bring you down and block you. No, serious, sir. What is anthropology? Anthropology is the study of plants and its movement. Oh yeah. You. Can you grow? Gene can you grow? Sociology, sir. Only negotiate sociology. Yes, sir. Sir, sociology. The other Virginia phone. Can you grow Virginia? Sociology, sir. Okunu need grow sociology. Oh yeah, call the other lady. Call her. Come here. Don't laugh. Good morning, sir. Hello, Sana. Heke Pawana. Come here, my friend. Therefore, lepra here. I'm 24. Again. 24. When I am making an alcohol, we have one. It's God's gift. I told that touch in their age. Nobody should laugh there. If you don't know, you will black. Huh? If you don't know, you are brother. Like when I have something, if you don't know, you will. And when I am making an I am a yellow. the letters, Sana. Therefore, I'm 24. a graduate from university. Yes, sir. Can you know a hotel name? I'm going to celebrate the birthday of my friend. Mado letter uno echigraga. Oh, wait a line. Negi na naga hakadendo. Gonya hu ji the other phone and say about the other phone. Gonya hu na watching from the other life and say about ya now. How are you? See about ya now. On a reflected. Magna pagi unu gwara munu na mpu na ebunu na aga before no na apua. Yes, sir. How they are when unu get here outside 2 days, 3 days. Yeah. Okay, man, ihe ọbụla emere here aga badi ihu akwụkwọ. Yes, sir. Okay, gịnị ka ị gụrụ na school? Yeah, to sir. Gịnị ka ị gụrụ na school? Sociology. Unu niile graduate from the same school. Yes, sir. Ka ebunu shi na anọnyere m. Uyo. Akwa Ibom State. Ebe Akwa Ibom kunu shi na anọnyere m now. Yes, sir. Are you niile the way camera one place unu ala azụ?
The way camera I bet the phone on in Alazo. Line by line. Is it line by line? Or are you telling me? No, Lana's off of my. One line. I have to shoot it back again. Where was that one? Aya yellow. Yeah. Anwa. Aya face eba. One ya bear. Stand up. Oba. Ebe no Oba. Isumunakwa and aboard. Negi na nna go man unu no na hotel ugbu a. Yes, hammer. We paka nu kwugi wa mbalela. Ti aka nu kwugi. Ele you mege na hotel by this time. Birthday. Birthday onye. My friend, on your wine. Emari eshi. Emari eshi. Anu on eshushi. Never. Otele go on eshushi. Never. Unonya gonya hu bere phone and answer by your phone. See the like na saka fe that side. Oya bia na bede be phone saka fe ba hu chileka ba yoko. Fan on the on there. No. Banyan fan ah. AC or bro fan. Yes. Shake like concentrate chileka ba goko. Infection no melege mbo. Mba. Elo yana gwa gi ha. Owe. Se hani ne bia gi na so bia no. Bia no. Virgin pata chileka ba goko. Virgin. Asema tom that ya. Yes, sir. Na go dendo. Yes, sir. Ebono bra birthday kegbe yesterday ke me no na alawa this morning tawo Monday. Every bra birthday kegbe yesterday le me ne lawa no lo negira na gire mmaga aka ta Monday. Botai, that's I miss botai. So I miss you both. I'm talking to you yourself. I miss I am talking to you. Come here. Yes, go back up, Ruben. Call that girl back here. Call her back here. Every birthday party came a day before yesterday. Chabo, when I call over 2 times. Elehemene lawa. Onwe in Ogana Magibi. All my friends. Unu need be in the same house. No, I'm not birthday girl. Guinea Abbey. Yes, sir. Yeah, put neg and nugget then do. Gabri with you and one boy people. On the school can know that Anambra. In the school. I saw you go to school, came in a large bed to neg and nugget. And the time she better get in at school. You cannot university, go to be a graduate. Huh? Okay, what level can you know? Final year, one minute. Yes.
You don't have nice. Nothing. What's my man in Akpa? You're your mammy. Mamre pagage. Ega ba mamra na ho ya. Oya, pepe robia nso. Aha gị nwa. Cynthia. Cynthia onye. Cynthia ọnụ ọha. Ọ bụ tọ ọ ya odi aha ga-eze ọnụ ọha. Tell those girls to come and start your back now. Maga na mpago dị ndụ. Ka ihe nọ na hotel eme ebe emechala birthday party ka ị ka kwụrụ ụgwọ hotel nọrọ na hotel ka ihe nọ na hotel eme. Anyị bụkwuru ụgbọ mmiri so ụgbọ mmiri ya anyị bịara ọ dị late anyị misiri ya ka anyị atụpụzi echi. Ị pakejiela asị ị ga-atụ onye gị na ya so bịa ma na unu bukuru ụgbọ mmiri. Imela asị gị arrange onye gị na ya so bịa nọrọ na the same hotel amasị unu bukuru ụgbọ mmiri na ụgbọ mmiri mere nke eme nke Chineke agba gị ọkụ. Egochala school ị ka woke esh. I'm talking to you, my friend. Ọ na-anụchi Igbo, ọ wụ onye Igbo ka ọ wụ Chineke agbụ n'ọkụ. Onye Anambra ka bịara ịgwa m sọ na-anụchi Igbo. Damn you, Delilah. Bịara nga abịa ịgwa m sọ na-anụchi Igbo. Ịdị afọ ole? 23. Mmaga na mpa gị dị awe na ị nọ na hotel akwa ya? Ha maka m bịara celebrate birthday. Ebe birthday agwụla ka eme na ịlakụrụ nne gị na nna gị? Anyị ka nọ na school, anyị bịara ime project. Emechaa ya laghachikwa school. Okay. Gị na ị bịara ime project gị na nne gị na nna gị obi ka ibi naanị gị? Mba, nne na nna m bi na Abia Steeti, mụ na Calabar, Akwa Ibom. Ị na-eme nwoke na nwoke ka ọ nwaanyị na nwaanyị? M na-eme nwoke na nwoke. Ụmụ nwoke ole ka gị na ha tara yesterday bịara birthday? Owekwe. Anyị bịara ihe girl stuff, so ụmụ nwoke adịghị mbụ. Mmadụ ole tarala gị kemgbe pụtara ụwa? Onwebe ọwa ofu onye. Onwebe ọwa ofu onye. Ofu onye awụ mmadụ. Mmadụ ole tara m yesterday? Ntị onwebe. Kemgbe pụtara ụwa mmadụ ole tarala gị? Ofu onye. Ọ ka na-ata gị bụ ugbu a? Ọ ka na-ata m. Ma ugbu a? Onye ọwa ọ ka na-ata gị ma ugbu a? Mụ na ya ka nọ. Ọ ya pụọ, ya lụkwa gị. Pụọ bụ next person. Eli ka ara. Ọ ya wepụ aka n'akwa gị. Achọ m data ọchị. Ike ara. Aha gị. Pambu Obiageli. Wepụ aka gị na-asọ gị. Bịara iri gịnị? Gị paara ndị otu iriwe onye eriwe eri. Bịara ịsa Obiageli. Mmadụ na mpa gị ha dị awe na ị nọ na họteelụ by this time. I do away. Then ka ihe mere mmadụ na mpa gị adịghị awe ebe ị gara na họteelụ. Ịnwụkwanụ na họteelụ ahụ nkwanụ. Mụ na ha ebi. Ịnwụkwanụ egbuo gị na họteelụ ahụ ugbu a na yele pa ha ga-esi akọ ihe mere gị. Agwa nwanne m nwaanyị, ọ mụ na nwanne m nwaanyị. Gị na nwanne gị nwaanyị bi? Ada anyị nwaanyị na Calabar. Ebe unu emechala pati ele eme nọ na lakụrụ nne gị na nna gị? Anyị bụ board, so time esi agafeghị. So anyị ga-ehicha ọgụgụ echi. Ị dị afọ ole? Ị dị 24. Ị dị aṅụ shisha? Mba, anyị nkwere. Onye na-akwụrụ gị school fees?
Ogo nwoke bi ha ku school. Ogo gị nwoke. Mpagide ndụ na-akwụ gị school fees. Ogo gị nwoke na-akwụrụ gị school fees. Ga na hotel nọrọ. Get out of this place. Get out of this place, nwa bingo. Virginia. Virginia, that's the name. Hey, come on now, liar. Listen. Yes, sir. Hello, Lati. Emola mwa. No, sir. Parents, I'm happy State. Abia State. Negina nage kadendo. Sir? Negina nage kadendo. Yes, sir. Huh? Yes, sir. Okay, now listen. Mama, I'll go on my birthday. Mba. I'll go and Madam who had the women delegate, I'll go and organizer. You need them get there now. Now, what more organizer? I'll go and will only shoot what I on email wine in there now. No idea. Now listen to me. Yes, sir. Listen to me. Okay, man, over there, ma. Yes, sir. Huh? Yes, I'm not sir. coming you no advice, so. Huh? On a very normal good day, we will be a memo interview with your different accounts, okay? Huh? Yes, sir. So, Biko, Onemekulo Munaka, Onakalo Munaka. Have a nice day. Bye. And you too, sir. Bye, sir. No, what happened? Or no number. That the Chile Good evening, sir. Okay. The way camera na la gelazo. Ano nala? Yene no nala. The way camera na la mhoga geges mo no nala. Sorry, sir. Eke kule yoda. Gili ki yi heka. Come on, guy, you're quite here. Be she more toilet chile kabagoko. Mwa bingo. Onye riri. Branga bie jige ma pata okwo. Mas gay wure pante bom pante bianga biana erem. Chabanga wo swimming pool. Then I got ihu wadi ni bele immediately la wala so driver. Sorry, sir. Ka kebere yirakpa. Branga bia atatra ma ho. Sorry, sir. Ewe Banyo fa na ho. Them you. my organic. That's all what laps on ni keka umu woke ja long wine. On you no filuga. Oh yeah, what laps on ya one I get kugu sugar. Sorry, sir. Damn you put that in the inishi. Apple mishi. Yippia. Naga better, I'll take Rishi, get the quano neat nanya. Banyo fan now. I am a chewa dropa. Okay. Ya kureba wardrobe ahụ no kro dia. Okay. So no. Elehi metugo onwe ga aka Chineke abụọ. De wa ya la kotel ime ebira ga metugo onwe ga aka. Iji ụmụ ole? Amube mu nwa. Emube nwa okwu ga eburu okwu si gị were okwu ndị single mother garịga. Iji ụmụ ole? Amube mu nwa o. Elehi me na pata okwu gị ji yi okwu ndị single mother ji ụmụ atọ ụmụ anọ. Amamu. Ema hụ. Ya were phone. Thank you, sir. Set your phone n'ihu gị. Okay. Akpuchi isi m. Ikpuche wichi ishi. Ikpuche wichi ishi. Ịgbara mkpe di. Bịara ga bịa agwa m sị ikpuchi ishi. Bend ishi ga-ama ahụ. Enya were lu kamera ala azụ gị bend ishi gị na. Telero sana. Ege lụrụ gị ihe ke. Ha? Ede afọ ole? 25. Aha gị? Chioma. Ikpuru datin na ma akwa gị n'ala ihe. Enya, anụ na-akọ onye bịara nga ịgba mkpe. Nọrọ ọfụma. Chọma onye.
Chioma wants to. Huh? Chioma wants to. You want your bear? How Moya Abia State? A bear in Abia State. Oya Abangwa. A bear in Angwa. Enyora to mo okpoji. Joti hen no. All the man the oti mere. Well, pack on TV. Sorry. Yeah. Hey, sit properly. Sit well. We who knock and they pay and kuna village. Give Bianca Pia with you had to closer here. Otele this year and I breeze in our package. You must all give me again more sense. Branga Bia where I come and put that closer. That take you why you would with one of our Chinese. The way I did it, tell me what she Larishi. It's taking all the different from with the Ikegishi. Ah, and then he take it now. In it, a better t-shirt again. Mbasa. Before I walk, I'm on program that much, you know. I'm on TikTok now. That much, chairman, executive. One love, eh? All right, lay a ban on program here. Nigga, not like a hard endo. Hell, you want financial daughter. Let me Ejim man say warfan. On a models baby so came and aim with Romway call. That's it, or niggin and naga, why man nigga man naggy. I'm not moon number, I'm a moon. How? Donna? Oh, orphanage, motherless daughter. Munega diole. I did see. I got all aqua mad. Today for na haka kanani in the way say. I was in a secondary school, my got the age I got to university. Gonna can now. I'm a rock. I'll call it. Oku electrical chandelier. Lever. Area from house. So, how much can you make up on? A more than one all. Bow. Kevish now, I know your name. Ejim ne those states. A walk one year bear. How Moya Aba? Oyengwa Bangwa. Gini Brunegi one nugget. Nna m nọ na-adọ ala. Anyị dọ ala gburu ya. Nwanne ya nwoke gburu ya. So, Ọ dọgala. adọ ala. Ebe se mo onye nna gị wele otu ishima na ọ nwanne mpa gị gburu ya. Ụmụnne m kọrọ m na awụ m last born. So, ndị 5 tọrọ m. So, ha kọrọ m everything. Gịnị gburu nne gị? Nne m nwụrụ with heart attack. Ihe a dị dọja adọ gị. Mba. Ara ọgbala gị mbụ. Hey, mba kwa o. Chineke, mba. O nwere onye ara nọ side mpa gị ma ọ side mma gị. Mba. Mba onwe. I butela infection mbụ. Mba sa. Ma ahụ eze gị. Ije agwụ ụra. Mba sa. Ọkwa ịma n'ihe ọbụla m mere ebe a ga-abanye nwa akwụkwọ dum m ga n'iru ma nwekwe dị interview. Yes sir. Pile ọ dị gị? Mba sa. Ị ma nri echi? Yes sir.
Ibala akwụla mbụ. Mbasa ya na-agba akwụna na nke anyị. Eh? Anya na-agba akwụna na nke anyị, anyị na-arụ ọrụ, anya na-agba akwụna mbasa. Lekewa ya na-agba akwụla anyị na-arụ ọrụ. Lekewa ya na-agba akwụla anyị na-arụ ọrụ. Eleghị imere understand by ịgba akwụla. Mba, ihe mmiri Isi mụrụmụrụ eleghị imere understand by anyị agbaghị ahụ akwụla. Anyị na-arụ ọrụ. Ọ dị anyị n'ọbara onye mmiri. Ọ dị anyị. Eleghị ime akwụla awụ. Mụrụmụrụ. Mụrụmụrụ ajụghị m gị eleghị ime akwụla awụ mụrụmụrụ. Ndosa, ndo. Ndo nke gịnị? Ndo nke onweghị. Mmadụ ole tarala gị? Mmadụ abụọ. Eleghị menụ gị otu onye n'ime ha alụghị. Ga-echenji amụ abụọ at once. Lehi ga-echenji ya amụ ebe bere gwa m sị na na-agba akwụla na nke unu. Ndosa. Sorry, sir. Nwaanyị na-agaghị nọtali wite otu nwoke ti ya eruo mgbe ọ ga-ahụ di ọ na-alụ. Ya echenji amụta ya echenji echi chenji nwanne echi. Sofa nwoke ahụ akụghị ahụ gị ihe. Ga na-echenji dịgharịa amụ iwu akwụla na mitọka. Okay, sir. It's a bird. Ebere gị ugwu. Yes, sir. Ndị taga gị iji anyụ ma ataba ahụ gị. Yes, sir. Isi mụrụmụrụ ele nga ha na-ata. Ndị tara m n'ụlọ ha ndị enyi nwoke abụọ, naanị enyi nwoke abụọ ka m gbuola, so n'ụlọ ha. Ha eji ata gị with ka without. With. Isi mụrụmụrụ ele mkpu ị na-eti ma atama ahụ gị. Ọ tie ya ugbu a. Achọ m data ọchị hịa es. Asị gị na achọ m data ọchị mụrụmụrụ isi mụrụmụrụ. Okay, sorry. Na-eti Were Igbo. Okay, ka m kwado. Okay. Na-eti Daddy Mo. You think I'm joking here? You think I'm playing here? You think I'm joking here? Sorry, sir. Ndo. Mụrụmụrụ ele mkpu ị na-eti. Na-eti yes daddy, yes daddy, yes daddy. So ya agwụ ma bịa nyụọ. Yes daddy. Yes daddy. Ma bịa nyụọ. Congrats. Achọkwala nwoke aga n'ụlọ ya, nwoke ọbụla sị na ọ dị serious ọ chọrọ ịlụ gị. Ya aga meet ụmụnne gị ndị ketọrọ gị wụ your senior and elder brothers. Okay. Ị na-anụ? Ọ bịa for fresh, gị ma na fresh, ọ bịa for lụrụ. Let the person go home. Call your number. Congrats. 08056448421. Nwoke ọbụla ga-ahụ nwatakịrị awụ a n'ọfa sị na ọ chọrọ ime ihe ọjọọ ga-esi ya. Ise. Eso ya. Tankwuru ya ịkpọ ya na akara ekwentị ya wụ na ihe ọjọọ ka ikwu bịa na ọjọọ ga-eso ya. Ise. Na-ejisi ike n'ụwa.